iji wee hụ nnọọ na ndị mmadụ amana atụkwasịsị obi ha n'ọrụ bụ nke na-adịghị ma ọ bụrụ na ha gụsịa akwụkwọ ka otu ahụ jikọrọ ụmụ akwụkwọ na-ahụ maka ịgụkọ ego na mahadum Nnamdi Azikiwe dị n'Awka ji nnọọ wee na-ejikọ aka ọnụ yana otu Institute of Chartered Accountants nke Nigeria ICAN wee na-achịkọba ọgbakọ nkụzi ga-enyere ụmụ akwụkwọ ndị a aka iji wee kwadobe ha maka inwe ezi ọdịnihu. Ka Emmanuel Okonkwo kọtọpụrụ gị akụkọ a. Ogbako bụ nke ebumnobi ya bụ n'iji kụziere ụmụ akwụkwọ mkpa ọ dị ịmata ka esi ejikwa ego nakwa inwe akaọlụ dị iche iche bụ nke ga-enyere ha aka ka ha bụrụ ndị na-ama ndabere sọsọ n'ọlụ oyibo. N'okwu ya na ya bụ mmemme ka onye isi ngalaba Accountancy na ya bụ mahadum Dọkịnta Chitom Akamelu kpọkụrụ ụmụ akwụkwọ ahụ ka ha tinye uchu n'ihe nke a kụziri ha n'ọgbakọ ahụ ka ha bụrụ ndị ga-abụ ezi nnọchianya nke ya bụ mahadum. Ọ yọrọ ha ka ha bụrụ ndị ga na-agụ akwụkwọ ha oge ọbụla dịka o siri wee gwa ha na enwego ọtụtụ onyinye nke a ga-enye nwata akwụkwọ ọbụla mere ọfụma. Onye bụ NUASA President Comrade Ifeanyi Ananwude sịrị na ya bụ mmemme ga-enyere ụmụ akwụkwọ aka n'iji bụrụ ndị ga-anọrụ onwe ha ghara ịbụ ndị ga-echekwudo naanị n'ọrụ oyibo. Onye nọ n'isi oche ya bụ mmemme Ọkammụta Augustine Odum nakwa osote onye isi ICAN Awka District and Society Maazị Emmanuel Modozie kọwara ya bụ isiokwu nke mmemme ahụ dịka nke enyochara ọfụma wee rọpụta ọkachasị oge abụọ oge ala Nigeria na-enwe ọtụtụ ihe iche aka mgba n'ihe gbasara akụnụba ha. Ndị kwukwere okwu na ya bụ mmemme tinyere onye isi ụmụ akwụkwọ na ya bụ mahadum Comrade Charles Ijeoma nakwa Barrister Chekwube Ezekwike kọwapụtara ụzọ atọ nke ga-enyere ụmụ akwụkwọ aka n'iji fụ na ọnọdụ ha n'ọdịnihu bụ nke ga-agazi ọfụma. Ya bụ mmemme bụ nke a nọrọ n'ime ya wee nye onyinye nkwanye ùgwù bụ nke agbakwara egwu nakwa gosipụta akwụkwọ magazin ọhụụ nke ya bụ ngalaba mepụtara. Site n'Awka, Emmanuel Chigbata maka akụkọ ụwa AB.